Igbo anyị abịa. Hey! Igbo class world ụmụnne o, ndewonu. Ihe ọma so na line na-abịa na-abịa. Imebe ihe mgba aka gị ọtọ na-eme ọfụma. One a ka o si gaa na-abịa. Ọ bụ sọ mụ ka ị hụrụ n'anya, ọ bụ sọ mụ ka ị na-eneta. O kwere nkwa me nkwa, ụzụ na-akpụ nwa, amaghị m ebe m ga-ebido, amaghị m ebe m ga-ebido, amaghị m ebe m ga-akwụsị, amaghị m ebe m ga-ebido wee jaba Chineke mma. Ana m efeli Chineke aka n'isi unu ụmụnne. Ihe na-abịa n'iru na-abịa n'azụ. Ọkwa ngwa unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa, unu agbanụ na agwa m unu na ihe a dị ongoing. Kedu ihe a ga-eme? Sọsọ unu ndị kwado onwe unu, o nwere ihe ọzọ. Jeenu kwado onwe unu, maka ajụọ nke a unu enwere, ajụọ nke a unu enwere, unu ga-enwekwa ihe tupu unu bịaba. Ịma na o nwere nwanne anyị nwaanyị na-eme ebe ọ na-alụ, si na ọ na-enye sponsorship for ndị nọ na UK already, for ụmụ akwụkwọ nọ na UK already. A na-ekwu nke ahụ ụnyaahụ, nsị emechaa ka m bịagwa unu n'ụtụtụ a ka ihe mere nwanne anyị nwaanyị ọzọkwa. Maka ịma ụnyaahụ abịa m live wee sị ife ihe dị mma gị mekwe ka anyị mara, gị gwa ụmụ nwanne gị. Ya bụ ndị ọdịmma ndị Igbo na-emetụta n'obi, ndị fụrụ anyị n'anya, fa akpọbagokwe n'ụzọ ụtụtụ a n'ọnụ alachaghị mma na fa na-akpọkwa wee na-agwa m na ebe fa na-alụ na fa na-enyekwu ya, na a na-enyekwu ya one ọda abụọ. Hey! A na-ekwu ka a na-ekwu, unu n'anya mfụ na nka na-abalute kịta. Ọ bụ afịa ka nga wee na-anapụta. Kedu ihe mee? Afụkwa m otu nwaanyị n'ụzọ. Kedu ihe ọ gwa m? Ọ sị m Igbo anyị abịa. Nsị a nwanne m o, hey! Nne enye anya mụ na ya makụkwa ahụ, anyị kọbazie akụkọ. Amabụkwa m ihe bifo n'ụna ka o si kpọọ m afa, mụ nwa makụọ ya si o wetekwa ofu akụkọ ahụ. Ịma ihe ọ gwa m? Ọ sị na o nwe onye kpọta nwanne nwaanyị, kpọtacha anya na employa ahụ o wetego nọmba ya, onye nọmba ahụ na ọ chọọ ịkpọta nwanne nke ya. Ọ sị m na mma ihe meenu ka ọ kpọtagodu nwanne ya ahụ, ọdụsho na ọgago, mana onye nyelie nọmba na ọ kpọta nwanne ya. Ifuru na ọ dụzi ka ndị onye nwanne ya nọkwa na UK, ifuru na ị nọ n'eluigwe, ọ bụrụ na nwanne gị anọrọ gị akwụrụ gị ụgwọ, ọ ije na-agbagharị. Ifuru na ndị niile nọ na UK na-akwụrụ nwanne fa ụgwọ, ndị na-akpọ na-asị ka nwanne fa bịa gụọ akwụkwọ student visa, ndị na-akpọ na-asị ka nwanne fa bịa sponsorship na fa ga-awụ. Ifuru ya nya bụ ọ bụrụ na nwanne gị nọ na UK, jidi esi anya kwụọlụ gị ụgwọ ofu, either student visa ma ọ bụ work visa. Maka student visa dịkwa mma ị na-enwe, maka na ọ bụ ike ọ bụrụ 4 million ka ịkwụ ọnya bịarute. Ọ bụrụ na nwanne gị nọ n'Owerri, ị ga-achọ ụlọ mba, ị ga-achọ ihe ị ga-eli mba, ya bụ ịnọ n'enyi. So nwanne anyị nwaanyị agwazia m si m ọ chọọ imegodili nwanne, ọ gakwara akpa m na mụ na ya ga na-akpa, mụ na ya exchange go nọmba. Ọ sị na anyị ga na-akpa time to time. Ya bụ ọ sikwudi na ọnụ dị ọfụ, die bata. Ọ sikwuo m na ọ na-alụ ya bụ support work, ọ na-alụ support work. Mụ na ya kalibazi ụka. Ọ si onwekwe na onye bịala ọfụ alụrọ kia, onye ọbụla bịala ọfụ na-alụ kia abụọkwa ọlụ dịkwa izi, especially nke a na-akpọ domiciliary. Hey! Ịlụcha nke ahụ, ya bụ onye chọọ inye gị contract ma sponsorship, mara ụma jụọ ya ihe ị ga-alụ. Ọ bụrụ na ọ domiciliary a, nwanne m, ha nke a kakwala aka o. Ya bụ kia ahụ ọ dị m ka ọnya takalicha na akpụ. Kia dịkwa n'ụdị n'ụdị. Ọ sị m na mgbe ọ bịara ọfụ ọ lụrụ nke ahụ, mbụ nwanne anyị nwaanyị ahụ. Ọ sị na ọ lụrụ nke a na-akpọ domiciliary, ịmara ị na-eje n'ụlọ nke ahụ. Ọma agara mana a ga-egbuchi afụla aka. Nke ọbụla ịfụ lụọ ya, onye ọbụla nwee stori, ịlụcha anya a na-echenji. Nwanne anyị nwaanyị a kịta
mụ na ya fụọ wee na-agwa m ihe ahụ. Ọ sị na ọ lụrụ ya kịta. Ọ sị na nke ọ na-alụzi bụ sọpọtụ bụ ị ga-alalụ ụla ma ị na-alụ ọlụ ahụ. Ụla ihe etiche ute wee na-alụ ọlụ. Ihe asị ọ bụzikwa ọlụ ka ị na-alụ ka ọ ka ị bịa igwu egwu ma ọ bụrụ na ị nweta nke sọpọtụ wọkụ ahụ. So o nwere n'ụdị n'ụdị. O nwere ụbọchị m bịa akọwala unu. O nwere na nursing home, o nwere na mental home, o nwere domiciliary, o nwezi nke bụ living bụ na ị ga-ebi witi onye ahụ ọ dịka mama gị. Ịmara ọ dịka mama gị, gị na ya adịka nwanne. Ịma nkwụgwụ ụlọ, ịma mkpa nri, nke ahụ ka a na-akpọ living. Nya gị na onye ahụ ga-ebi. Nwee nke bụ nursing home, ọ dịka ụlọ ọgwụ mana ndị okenye na-ebi ebe ahụ, ma ndị nwoke ma ndị nwaanyị. Ịbịa lụcha ọlụ na nke ahụ dịkwa mma. Ịbịa ịbata awaga na akaụntụ. Ọ bụrụ nke domiciliary, ị na-aga n'ụzọ oyi ihe niile taịm iji aga n'ụzọ ọ da akaụntụ kwa. Mana ọ bụgodilie ka ị welie bịabagodi nwanne m, maka onye ọbụla takwali aja bukwele n'uche na ị ga-atapeti ya aja. Ịma na anyị adịghị emezi okwu emezi. Anyị ga-agwa gị ka ọ dị, ka o si dị njọ, so that ka ị kwado onwe gị, ka ị ghara ịdị shọk, ka ị ghara ịbịazi ị na-efe ntị ị na-asị na polo akọwasịrala m ihe ọfụma. Na-ekwe gị ka anyị na-akọwali ọfụma, ka ị ghara isi na polo akọwasịrala gị ọfụma. Ọ dịkwa ka ohu, ọ dị ka ohu, mana ọma ndịgide. Ọ bụrụ na ị kara obi, ị ga-alụ ya. Ịlụchicha anya ị ga-echenji and ọ ga-abakwali gị and ọ ga-adịrị gị na mma ma ọ bụrụ na ị chọrọ ya. O nwere ndị ga-agabịa si ogene bụ nke a na nchọkwala ịna nkịta nke eji. O nwere ndị na-apịakwa onye si na nchọrọ ịna ọ bụrụ ma nke a ọlụ gbaa ọkụ. Ọ takwala akpụ ụmụ nwanne. Ọkwa ọlụ kia na anyị na-amagharị si na anyị chọọ ịbịa. Ọ tara akpụ. O nwere ụdị na ụdị. O nwere mbọsị m bịa na-akọwa ya, na-akọwa ụdị dị iche iche ya na ihe ị ga-alụ ihe ị ga-alụ. Mma abịakwa na-akọwakwali ya mgbe niile. Mma abịa sokwa enye na line na-akọwa ya ụdị dị iche iche ya na ihe ị ga-alụ nya ihe bụ ọlụ gị ma ị bịa. Mma abịa na-akọwala unu ya ka ọ na-ebili unu ebili na ntị. A sị n'ụwa bụ kọleji ka anyị mụta ihe, ka ị ghara ịdị shọk. Nya o nwere ihe bụ na mmadụ dị shọk. Mmadụ dị shọk ọ daa ọya. O nwere ndị na-adị shọk daa ọya. So ọ dịrọ mma ka mmadụ dị shọk. Mmadụ chọọ ime ihe ịkọwali anyị ọfụma. Ịkọwali anyị ọfụma ọma ndịzi shọk ọ dị ditamin si na ọ na-abịa. Mana ịdịkwa ditamin dị ditamin n'ime, maka onwe ụdị ditamin ị ga-adị ịbịazịa ọ bụrụ half ditamin ka ị dị. Ya ọ bụkwa kia ka eji aghọla ada. Ọ bụrụ na ike adịrọ gị ịgharị azụ. Ọ bụrụ na ike adịrọ gị ịbịa lụọ ọlụ ịgharị azụ maka ime bịa na regret. Ị mara ọsọ gị bụrụ prọfesọ na be anyị, ị gbarapụ ya na-abịa tie nọ ịbịakwara ịtaba anụ na azụ. Ọ bụọkwa ka ọ dị, ọ bụrụ ka ọ dị nwanne m, ọ bụọkwa ka ọ dị. Ịbịa ị ga-atapeti ya aja, ị ga-atapeti ya aja tupu ilibe. Ọ ndị nwanne fanọli ebe a ka ọ ga-ebenetatụlụ obele. Ma nwanne gị nọrọ oredi, ọ ga-ebenetatụlụ gị obele. Ọ bụrụ na ọ nọrọ ị ga-atapetekwu ya aja, mana ụlọ ahụ ka ibe gị sikwa tapeti. Maka mụ na antị anyị na-akalịkịta ọ sị na o tego ose ndibele ego na nwa akwọ na-azụ amara na ije dị ofu ka fa bịa fụlụ ihe ọ na-alụ. Ọ na-alụkwa kia ahụ mana nke sọpọt wọkụ bụ the best. Ọ bụ ya ka ọ na-alụzi kịta. Ọ sị na o nwere ụdị ọlụrọ mana kịta ị na-anọ n'ihe ị na-echenji. Kịta bụ sọpọt wọkụ ahụ bụ the best n'ime kia niile, mana ọnya ka ọ na-alụzi kịta. Ilu ebe ahụ lụọ ọlụ sọpọt wọkụ ị ya alalụcha ma ụla na duti. Ị ya alalụ ụla na duti. So ọ sị nsị a kedu ụdị nke ọ chọọ mmelu nwanne ya. Ọ bụ domiciliary. Ọ sị ọ bụrụ domiciliary nya bịaba abịa. Ọbịa ya dị ebukwe nsị. A na-ebu onye bulu nsị na kia. Unu makwa na a na-ebu onye bulu nsị. Unu nwekwara idea na ị ga na-ebu nsị na amịlị dị mkpa mmadụ.
nya nne nwaanyị abụrụ mama gị, ọ bụrụ papa gị, ị na-ebu nsị a, ị nwekwala idea. Ọ dịkwa m sure na ị nwere idea na since iji eme ka ị bịaba kia, ndị niile ije amụgo na-ekwu maka ya, ọ na-akọwakwalụ gị ya? Ọ bụrụ na ọ kọwaralụ gị ya, anyị akọwagolu gị, ịma gị amata ya, maka ị ga-emeche na-echeta anyị, ị ga-emeche na-echeta Igbo Class World ya na Igbo anyị abịa tụsaa na ozi a, maka o nwere ndị a chọrọ ịdị na-egosi ka ihe si dị, mana anyị nwa apụtago, anyị ga na-agba na-egbu nwa n'isi ijele. Ọ bụ mbụlọọlọ Nneka Ijelenze, ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetara ụlọ ozi ọma. Chetakwana na anyị bụ Igbo Class World na-akụzi Igbo, ọdịmma ndị Igbo. Ebe a bụ Igbo Community, o nwere ụdị ihe anyị adịghị. Anyị na-eme ọrụ, anyị na-eme matchmaker, anyị na-achọrọ ndị mmadụ ihe niile ka ọ dịrị fa na mma, kọntaktị, anyị na-achọ link, anyị nwee link, anyị nwee connection. Ya bụ kedu nke ị na-achọ? Ihe ị ga-eme bụ sọskraịbụ ụlọ anyị, ya ka anyị nye gị link ma connection, maka na a sị na onye nyekwelu mmadụ link ma connection, o bunyegokwu ya ike, anyị ga-ebunye gị ike. Ekele ọlụ eke, ka emesịa ndị be anyị.